saras. Wala kam na sabako. Wala kam na sako. Welcome. Standi. Kiro ko jara. Kiro ko jara. Olo bisi. Olo bisi. Esi mumbe mbago. Garata. Welcome to na fala. Kero na, kero mbale na. Asengi na. Oh, amekata efukom ni je na je. Obuno ije alele kanaga. Hey! Mbale na amale ngene ni won kebude. Kero mbale this time. Oni mara na olili otita na melu. Photo. Zuku. Nyakina gifa. Ayaka boss. Ndi chirozo mo woni fene do gani. Ifo mena na de. Ko ha mo lo. Okay. Na. Opo mna fonu bo mo. Simo. Mo kebe mo na me mo ya beze kwa. Ona bona mndi ebe elulugo. Mana ai ma onwe ko lo ansi a. Ulo bonde ko la ko ne ne. Wesi mo na. Ni faja awaji. Ni faja lomo. Ni de buje ni maji. Igwe ni na na awaji. Na awaji na aruji na ata. Ogwa. Kazi mkesi ara. No ni fe ma igwe ni 22. Ya wona kan disi kan bota batata. Ya wata kele. Si mo telu ma kan na. 22 August. Onye ọbụla gbadata nna na enwere ihe meruo ga abụ ọhụrụ obodo onye maka ndị si na mma agụ abụgide gọvanọ m na street amara m ife nna nsị ka njebezie na ọhụrụ kwen na ada nsị ka njebe pụta n'ebe akwụrụ oge isi ka inye mmanya 22 gbadata mana na mma ebe ọbụla niile ọbụla ije siva bụ ebi mmiri na ọ ga-akaba je nye mmadụ ihe God will see us. That's why I'm very kind of fight na nke nwa I'm very kind. Anam. Nya bi don gwale. But I want to was. Can what did I get? Na Chai. Buliana tiene bubum. Na tiene. If I don't get money for this like what did I get? If I not be Funny people. for my next this thing, what did I get? So now Kalau dia balik invite, kalau dia follow nak, kalau dia kalau nek pemas bunu dong. Apa na oligarka. Apa bunu dong bunu oligarka. No, ibu apa ni bahasa ini? Ni live ni nak. Akin agak no lili gak makin agak. Mana apa nak dia? Mana tantang. Aja bu, kayak musang mak kayak na busulu rawan. So nggak beben. Namun. Ngololu eluan. Ngololu eluan. Sok jelian ke marolo. Aku buang mak kayak orang.